na-ege ndewono. Hey, Chineke nna ekene dere gị o. Na anyị ahụkwa n'ụbọchị anyị afụbụghọ. Ọka anyị abatakwana na ọtụtụ ọmanụ nke izu ụka. Ebe mụ na nwanne m nwaanyị na-ekpuru oche, buru ọnọdụ, anyị nụ na-anọrịa. Kwa ụmụ ihe ndị a na-eru na akakụ na-ebi ezigbo ndị, na-enwe udo na ezinụlọ, na-enwekwa n'uto. Ọ bụrụ ya nwọsị na-akpatakwa n'ego maka na ọha ncha anyị na-emere mmadụ o ji pụrụ ihe eji mara ndị Igbo. Ọ ka bụkwa dunu nwaanyị ada bi unu jemọnụ Uchechi Chukwuma. Ịma na ntụkwuru ebe a ọwụ sọsọ m na-adị eso. E nwere Oriakụ Ọkpataakụ, nwaanyị ọma na-ada n'ebe a mụ na ya na-adị ehi aja n'ukwu eme ka ya bụ ihe mmemme gaa ka o kwesịrị. Nwanne m nwaanyị kene na ndị ọma na-ege anyị ntị. Nwanne m ịzụ Ọkpataakụ, isi Oriakụ. Ọkpataakụ. Oriakụ. Oke bụ Oriakụ, ị na-akpatazi na mba m. Ama m gị na ị na-akpata. Ụtụtụ ọma nụ n'isi mbido TV. Ebe anyị na-eweta unu ihe na-enye unu obi aṅụrị. Mụtụnụ si edozi ezinụlọ unu, mụtụnụ si akpata akụ, mụtụnụ si azụkwa ụmụaka, na-akpọtakwa ndị ọkachamara n'ezi anyị ụzọ dị iche iche na-eme akọwara anyị onye anyị na-enwe nghọta maka ya ma anyị niile. N'isi mbido ebe a na-eweta ndị ọkachamara ma otu esi ebi n'ụwa. Maka ibi ụwa ahụ, ị ga-ama ụzọ ya. Nne gị gafuo. N'ụtụtụ taa, mị na nwanne m nwaanyị, okwu ahụ okwu ka anyị ga-eleba anya otu ị ga-esi na-azụ ụmụazị na-enwe ọdachi dị iche iche. Ime ndị na-enwe ọdachi na anaghị anụsa ntị ọfụma. Ha gaa ụlọ akwụkwọ, onye nkụzi ga-ekwumekwumekwume wee apịapịa na-apịado ha. Onye nkụzi a ga-ama na ntị anaghị anụsa ntị ọfụma. Nwee ndị ka enwe ha mepe anya ha na-ele gị, anaghị ahụkwa gị ma anya ha ekwere owe. Ndachi dị iche iche ma nke ndị na-ekwe nke ọdachi wụ ịga ije na awa ahụ. Nne ga-ejido ha, nna jido ha, ike a ga-ekwe ha ga-ahụ izi. Ekwe ndị ka na-enwe ọdachi n'otu ha si erimi. Ụmụ okwu niile a ka anyị ji bịa n'ụtụtụ taa. Anyị ga-agakwa leba anya na ihe gbasara otu kwesịrị na-esi esi nri. Maka enwere ndị ha na-esi nri, ha nọ ebe a ha bụpasụ, ha nọ ebe a ha wee ngaji ha ji esi nri, ha tie n'aka mbasa n'ọnụ ha japụ, ha wee ngaji ji ire gbasa. Eme ụmụ ihe ahụ na-ekwesịghị ime ma ha na-esi nri. Ihe niile a ka mị na nwanne m nwaanyị ga-eleba anya. Onye nwekwara ndụmọdụ n'ime ihe anyị kwụsị n'ụbọchị taa, ya jiziri anyị ozi gwa anyị na anyị kwutebe makwa na anyị ekwuteghị ya. Aha m ka bụkwa Chinwe Ebili Nneọma. Anaghị nle anyị ji bịa n'ụbọchị taa. Ọ kajara akaja. Na anyị ga-ebido n'ofunu. Maka onye ọma ịma na nwanne m nwaanyị atụ ọnụ isiokwu anyị n'ụbọchị nke tata bụ ka ị ga na-esi eleta maọbụ enyere nwatakịrị nwere ọdachi dị iche iche aka. Dịka o si kwuo, enwere ndị nke maka na n'oyibo a na-akpọ dyslexia. Ndị nke a bụ ndị nke ihe gbasara ịmụta ihe na-enye nsogbu. Ụfọdụ n'ime ha ada ama ede, ụfọdụ ada ama agụ, ụfọdụ ada ama ịjụọ ha ajụjụ ha ga-amakwa ihe ahụ ejụrụ ha, mana ha ma maka a ga-esi chịkọ okwu ọnụ zaa gị nyaba ajụjụ. Ụfọdụ n'ime ha bụ nke a na-akpọ autism. Nke ahụ nnukwu ọdachi maka na nke ahụ na-emetụta ụmụaka oge ụfọdụ ma otu ihu ha dị. Ụfọdụ n'ime ha na-agụ asụ mmiri. Ihe anyị na-ebe ọdachi na-adakwasị ezinụlọ. Mana anyị a ga-emekwanụ gịnị ma o mee ọ bịagoro n'anyị. Ọ ka mma na anyị chọrọ ụzọ anyị ga-esi wee mee ya ka ndụ anyị na ndụ nwatakịrị a hapụ ịna n'iyi. Ọkwanye ya mere anyị ji wee buru isiokwu a wee bịa tata. Eziokwu. Nwaanyị ọma, kedu ebe anyị ga-ebido maka na isiokwu a buru ibu. Nna anyị ga-ebidokwe na nne na nna ọdachi abịara. Maka nne na nna ọdachi nwa bịara, ozigbote nsogbu nnukwu ihe. Ịma enweghị ihe ịga n'ahụ. Papụ adịghị mma, nwanụ adịghị mma. Nwa na-anaghị, o nwere ntị mana ọ naghị anụ ntị, o nwere anya mana ọ na-ahụ ụzọ, o nwere ọnụ mana ọ na-ekwu okwu. Ọnụ mmiri na-agụpụta ya ebe a, asụ mmiri na-agụpụta ebe a. Nne na nna aha mana ebu ezigbo ọrụ. Ha bụ ezigbo ọrụ. Ịzụdo ụmụaka nnọọ ihe niile zuru oke. Ịmụrụ nwa gị nwa ha ihe ọbụla mere ya, ịzụ ha dịkwa ọdị izi ka ọ fọzie mgbe kọma bịazi banye na ya bụ ihe. Ịma na enweghị m ofu enyi nwaanyị, ọ na-ahapụ apụ, ọ na-aga aga, ọ na-eje eje maka ofu nwa ọmụ nwa ọdachi. Nwa mere ọmaghị ụgwa na-akọ gaa hụ ọ gaghị aga nwụ. Kpọta ndị na-elekwa ya. Ịma ịkpọta ndị na-eko nwa ha lee nwa nwere ọdachi. Na-enwe ndidi ahụ ileta ha. Ike a na-ekwe ha nwere ndidi. Mana ndị mmadụ ọma na o nwere
ọdachi n'ụlọ ya maka ụfọdụ na-ada ezo ha ezo mana ihe na-eme onye na-eme but ịma na ekwesịghị na-ezo ezo kwesịghị nwa ya wụ autistic child nwa erugo ọnọfughị afọ 10 enyi m nwaanyị ma ịkpata ego ọsọ di ya na-ebu ihe niile ịma mgbe ya bịara ezinụlọ nwoke na-ebu ma nke nwata ebu ma nke nwaanyị ihe niile ọ nwoke na-ebu ndị kịta mgbe m sị nwaanyị ka enyi ga-eme eme mgbe ọ nọ sị m ya na ya ga-ahụ onye ga-enye nwa ya aka kpọga nwa eme ya operation na nke nwa eme nwa operation ha ga-emete nwe mana ego ọ dịkwanụ ọ ego ntakịrị ka akpọga ndị se kpọta nwa asị ọ ga-akwụ ebe 5 million naira onye na-ejibeghị ego ilekwa nwata ọ bụ inweta 5 million ịmụdị ụdị ego adị ezu nweta ndị mụta nwa ọdachi ọ na-arụ ahụ ọ na-enye ejibute nsogbu Chineke ya mere ya ebere mee ha nwa na onwe ha obere maka ndị bekee sị ọ dịghị izi ọ na-adị mfe ụmụnne m anyị ga-aga n'obere ezumike anyị lụbata ka mụ na nwanne m a tie ọnụ n'okwu ahụ onye nwekwe n'ozi onwe ya zitere anyị gbasara okwu unu anyị kpụ n'ọnụ ụbọchị taa biko ya zitere anyị onye nwekwe ndị enyemaka na-enyere ndị nwere ọdachi aka biko ya zitere anyị ka anyị nye ndị a nwere ọdachi aka ekwentị ka ha kpọọ ka ndị mmadụ nyekwenụ ha aka maka ilekwa nwa nwere ọdachi awụnye eji ntakịrị ekwu anyị na-abịa